Nee, ụfọdụ makwa ihe ime tata na school. Chere gịnị ka che ka gesti anụ gị na mgbe ọbụla ị na-ekwu ị na-ekwu okwu nri. Biko jigide ya wee eche echekwa ka nkọrọ gị ịwa ji nwayọọ na jigide wee. Mana Ifeanyị na nwụrụ m na klaasị tata. Ee, aka m skuul dịka anya nke ọ na-ene gị, ọ ya bịa nwa na ị chọrọ ịkọdịrị. Ee. Echekwa m iji akọ sef. Anyway, onye aka m si wee megidekwe nso Okechukwu ya na ọrụ onwe biko ka onye ọbụla zuo ike nna. Cheregide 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 ka Okechukwu nke ọ. Ee. Ọdụ efi ọnwụ gị na ntị, Maazị Okechukwu nke m na-ekwu, ọ na-asụkọ m ka Okechukwu nke. Amaghị m. Okechukwu ọ dị bụọ na klaasị. Ọ Okechukwu nke m ka ị na-ekwu n'okwu na. Ọ dị m ị na-akọ, biko ka anyị na-ejikọ ezu ka ndị eri Klaasị ka m cheka m sigide ọ dịka onwe ọ dịka onwe na-eme gị n'isi. Ime ọ bụ na nna anụ bụọ gị anyị na-efe akwụkwọ, ọsụ m ihe a. Ị na-apụ ara Okechukwu Okechukwu nke m ka ị na-ekwu. Okechukwu ose dị fọm mmụọ acha ga Okechukwu nke m ka ị na-ekwu okwu ị na-apụ ara. Hey! Ọ gịnị? Hey! Ebube! Ebube! Hey! Hey! Ụmụntakịrị, kedu ihe ọ? Ebube, gịnị dị ihe a? Mba, mpa, biko. Kedu ihe ọ? Kedu ọ gịnị? Ọrụ enu, sike na-asị. Onye bụ aba akwụkwọ nụ yeri m? Tiri m material, biko. Isi gịnị? Mpechi ịkpọ m afọ ịkpọ m ya. Nwa gị nwaanyị a na-anara m Okechukwu m na klaasị. M kpọọ gị Ebube material. Ehe na. O, afọ mụnwa bụ nna gị bara gị bụ Ebube Chukwu. Isizi m kpọọ gị Ebube Mpa material. m ihe na-akọ, biko ịchọ ịkpọ m afọ ịkpọ m ezigbo afọ keke na-aza Ebube. Ịchọ ịkpọ m ihe a na-akpọ m na klaasị jụọ ya ọ ma Kedu ihe na-esere unu okwu? Kedu nwere ihe akụgbuo gị ebe ọ gịnị ka unu nụrụ ọgụ ebe a? Mpa nwa gị nwaanyị na-anara m Okechukwu nke m nke klaasị m Okechukwu. Okechukwu ọ dị nwoke ka ọ na ọ na ọ Onye nwa gị ka ọ na-anara m na klaasị. Hey! Anwụrụ m o. Chere, chere, chere. Ife unu na-abụọ na ebe a wee na-anụ ọgụ bụ maka Okechukwu classmate Gbasa unu. gị, gbasa gị. Mpakọrọgide ya aga one side. Ha mechiri Gbasa mma afụ gị utu Aka Okechukwu. na-ekwu ị na-ekwu. O mechiri ekwe last time i buru class n'isi. Ehe na isi Gụnwa bụ Ebube Chukwu buru class n'isi last time. Gbasa gị, gbasa gị. How many years ka ị dị? Mpachikwa nwa gị nwaanyị. How many years ka ị dị? Mpachikwa nwa gị nwaanyị ajụzi na njọ nwa gị. Nwoke kụ na ebe azọ. Gbasa gị. Ihe ike nọ ebe a. Na-ala m ego n'iyi. Na-egbu gị taa. Na-egbu nwa. Ai! Nwa egbo onugbo ewo Ebubechukwu Ebubechukwu ọma mmiri gịrị mma eyi enyi nga akwọ idebe oyi nwoke idebe akwụkwọ oyi nwoke na onye mere nna gị ai chukwu okuke ai.